egwu eze m ịdị egwu onye na-eme mmadụ ukwu eze m ịdị egwu eze m ịdị egwu eze m ịdị egwu onye na-eme mmadụ ukwu eze m ịdị egwu anya lele ụwa lee onye nwe m asị m ịdị egwu Chineke ịdị egwu eze ọma onye nwe n'igwe ịdị egwu onye nwe n'ụwa dị egwu Chindi ịdị egwu ịdị elu eze bi n'igwe ịdị elu ịdị ebube ịdị mmale ịdị ukwule ihe ọba ọsọ dị ukwu ihe ọba aja ire dị ukwu eze n'igwe ịdị ukwu ịdị ukwu na-emegbe ihe dị ukwu ịdị egwu na-emegbe ihe dị egwu ịdị elu ị na-emegbe ihe dị egwu ihe ọba ọsọ dị egwu onye kere ụwa dị egwu anya lele obi dị egwu eze n'igwe dị egwu ọnwa ka isi dị ụwa dị egwu obi n'igwe nke asọ dị egwu Chineke dị egwu onye na-eme mma dị egwu obi n'igwe nke asọ dị egwu nna m dị egwu ịdị egwu ịdị egwu ịdị egwu ịdị egwu eze n'igwe iburu ibu eze m ịdị egwu eze m ịdị egwu onye dịka gị eze m ịdị onye ka egwu gị dị tụnyere onye na-eme mmadụ onye na-eme mmadụ ukwu eze m ịdị egwu eze m ịdị egwu eze m ịdị egwu onye na-eme mmadụ ukwu eze n'igwe ịdị egwu oh yes na-eme ihe dị egwu ị na-eme ihe dị egwu ịdị omimi Jehova ọma dị egwu na-eme ihe dị omimi papa nnukwu dị egwu ịdị ukwu eze ukwu m dị egwu na-eme ihe dị ukwu eze dị egwu ịgọziri Fero na ndị agha ya onye ọma na n'eziokwu na ịdị egwu ịdị egwu na ị na-emekwa ihe dị egwu ịdị egwu oge isi ya hapụ Izrel ka ha laa onye na-eme ụbọchị ahụ oge ruru ọ hapụ Izrel ka ha laa onye dịka gị ụmụ Izrel rutere n'ebe mmiri osimiri uhie nọ chukwu ịdị ukwu enweghị etu ha si agafe ọ bụ Fero na ndị otu ya chụkwa na ha na-abịazi onye nyere gị Chineke mere ihe dị egwu mee ka isi mee ike nwere osimiri abụọ ndị nke gị agafe Jesus itu ha through dry land onye ọla egwu onye dị egwu itu ha Chineke you let them through dry ground oh yes ha gafecha mgbe Fero na ndị agha ya na-abịa ndị agha Fero banyere ka a chụrụ ha wee gawa i mere ihe dị egwu ana makwa n'aka ịgbachitere osimiri azụ ịdị egwu the water returned ịdị egwu ihe and na-eme swallowed them. Orie ha. Pharaoh swallowed his word and said their God is God. Hey! eze m ịdị egwu eze m ịdị egwu eze m ịdị egwu onye na-eme mmadụ ukwu eze m ịdị egwu eze m ịdị egwu eze m ịdị egwu
eluigwe ka